Mgbe ọ dị ndị mmadụ ị na-echetala ụlọ ma tụnye ihe maka mmepe nke obodo ha dịgasị iche iche bụ okwu akpụ n'ọnụ na-agba nke mbụ nke mmemme Ezumeri 2023 Mass Return. Obi Ezumeri Palace na Oraifite kansụl ime obodo ekwusigo jụrụ kpọmkwem n'oge mmemme ịnata n'igwe nke ụmụ nwoke na ụmụ nwaanyị obodo ahụ sitere n'akụkụ ala Naịjirịa dịgasị iche iche nakwa mba ndị ọzọ bụ ndị gbakọtara wee nọkọrịta ka nwanne na nwanne gbanwerịta echiche ha maka aganiru nke obodo ha nakwa ibikọrịta n'udo. Onye nta akụkọ anyị bụ Ọgọchukwu Ọranụ sonyere ha wee kọrọ anyị ka o si gaa. N'okwu nnọọ ya, onye President Ezumeri Progressive Union Chief Obiora Ọfọ kọwara na ya bụ Ezumeri General Return bụ nke izizi ha na-eme kemgbe ihe gagoro afọ 10 nke ọ kọwazi na ọ bụ oku ka akpọrọ ụmụnne ha ka ha nata ụlọ nye aka wee dozie obodo ha n'ihi na ọ bụ ebe ha ga-emechakwa nata o wee kọwaa ihe na-echere ha aka mgba dịka ọnọdụ nchekwa, ihe mmepe na ebe a na-amụ aka ọrụ a ga-arụrụ ụmụ ha na-enweghị ihe ha na-alụ o wee nwee aṅụrị na ndị mmadụ natara nnọọ n'ikem. Anyị chaga amasị onwe anyị nwanne kwụ nwanne ka ọma ma nwanne ka anyị kụọ izu ka anyị kpaa nkata. We are intending to develop so many things mana nke kacha anyị mkpa Ezumeri kwesịrị inwe our hall. Ụfọdụ ndị eji okwu ha wizu na Ezumeri dịka Chief Chuks Moma San, Chief Nnamdi Ofieli, Reverend Chuks Igbanugo na onye President General nke Oraifite Improvement Union bụ Savin Dike kọwara nnọọ uru ya bụ nnata ndị mmadụ natara bara ma gwa ha ka ha bụrụ ndị ga-enye aka ịkwalite obodo ha. Obi Ezumeri Chief Michael Oba n'oge anwa jiri nnọọ ụfọdụ ụmụ ha echichi nke mmadụ dịka Chief Obiora Ọfọ sonyere, Sachima Ofieli na onye jibu ọkwa Managing Director nke ABS Osa Oseloka Ọfọ na ndị ọzọ. Ezumeri ga-aga n'iru ana ekpekpere ha arụsi ike n'ogologo ndụ n'ịpak n'epe ka na-arụsi nwafọ Ezumeri nọ n'ilo. Mgbe ọ na-agwa ndị ABS okwu, otu onye n'ime ndị echiri nyabụ echichi bụ Sa Oseloka Ọfọ nwere aṅụrị maka nyabụ mbunite n'ọkwa ndị obodo ya nke ọ kọwara na ọ bụ site na ọlụ ọlụgoro ha ka ha ji wee chie ya nyabụ echichi. Mmanwụ dị iche iche gbara n'oge anwa ebe ụmụ nwanyị gosipụtara ọtụtụ ihe kpara ndị mmadụ obi aṅụrị. Ọgọchukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.